Nwachukwu ENYI Nwachukwu ENYI ENYI Nwachukwu. Obereagu on the beat. Nwachukwu benyi Nwachukwu benyi Nwachukwu benyi Ife Nwachukwu mụrụ na benyi Nwachukwu benyi Nwachukwu benyi Ife Nwachukwu mụrụ Ife Nwachukwu mụrụ na benyi Ife Nwachukwu mụrụ na benyi Nwachukwu benyi Nwachukwu benyi Ife Nwachukwu mụrụ na benyi Nwachukwu benyi Nwachukwu benyi Ife Nwachukwu Ife Nwachukwu mụrụ na benyi Nwachukwu benyi Nwachukwu benyi Ife Nwachukwu Ife Nwachukwu mụrụ na benyi. Unu ma na enyi na mwenyi mgbada na mụ mgbada n'ife agwọ mụrụ nọ na-ese ogologo onye nne ya na-egbu agụ ya na-ebu isi agụo maka na ada ekwu na nkịtị na nwata ka iji ọdụ o welu nke nne ya wekwa ụgwọ na ya ada ekwu na nkịtị na ndị anyị na-ekwu na-enwere ife fa na-eme obodo anyị na-ekwu maka ya obodo a na-akpọ ụmụ Nwachukwu Egbuoma Ancient Kingdom n'Oguta Local Government nke dị n'Imo steeti na Nwachukwu bụ enyi Nwachukwu mụrụ enyi maka gịnị na enyi na-amụ enyi afọ enyi amala enyi Jai ịbata n'obi Nwachukwu ịma na chi adị eji eji ịma mma oge abalị n'efifie abalị n'ehihie pana abụbụ ofuwo ịbata n'obi Nwachukwu ofu obi ka faji ebi na nwanne ma nwanne ya Nwachukwu tata nwanne ma nwanne ya nwanne elibu ụkwa na ọ na-eli fọlụ nwanne ya ọṅụba mmiri ụkwa ọṅụ fọlụ nwanne ya mmekọrịta arụ ka faji ebi na mmekọrịta arụ bụ sọ nwanne obodo a na-akpọ ụmụ Nwachukwu n'Egbuoma n'Oguta Local Government na-egwufe aka njili bịa na fa bụ ụgbọ na-eje eje ka m na-abanye ụgbọ na-eje eje ka obere akụ na-eseje ịbata n'obi Nwachukwu Nwachukwu enwere obodo chacha Nwachukwu enwere obodo chacha Nwachukwu enwere obodo chacha no Nwachukwu benyi Nwachukwu benyi Nwachukwu benyi Ife Nwachukwu mụrụ na benyi enyi na mwenyi Nwachukwu benyi mgbada na mụ mgbada Nwachukwu mụrụ na ife agwọ mụrụ nọ na-ese ogologo Nwachukwu benyi na onye nne ya na-egbu agụ na-ebu isi agụ nwata ka iji ọdụ o welu nke nne ya wee kwụkwọ Nwachukwu benyi Nwachukwu benyi Yes sir
n'Egbuoma n'Oguta local government n'Imo State. Obodo mara mma ṅomi obodo na-enwere obodo ma cha. Obodo ji ụlọ enu wee na-agba ogige. Obodo bụ na chi adịghị eji n'obodo fa. Obodo niile na-etinye street light n'Egbuoma. Mana ịbatazie n'Ụmụachukwu ifusie na nke fa abụọ pụrụ iche. Ọ bụ onye kwu eziokwu gị moto ya dafuo. Obereagu n'Ọstrịa nwa Egbuoma n'ụgbọ na-eje eje ka nne sokwa ahụ n'ụgbọ Ụmụnwachukwu na-aga aga nọ ya maka ndị wee sị ka m banyezie maka na ụgbọ na-eje eje ka m na-eso aga mkpa aije. Nwachukwu bụ enyi Nwachukwu bụ enyi ya. Ife Nwachukwu mụrụ na be enyi ya. Ife Nwachukwu mụrụ n'obe enyi Nwachukwu bụ enyi ya. enyi na-amụ enyi. Ife Nwachukwu mụrụ na be Onye nna ya na-ekwu agụ na-ebu isi agụ. Nwachukwu bụ enyi ya. Enyi na-amụ Ife enyi. Nwachukwu mụrụ na be Ife Nwachukwu mụrụ n'obe enyi Nwachukwu bụ enyi ya. Nwachukwu bụ enyi. Ife Nwachukwu mụrụ na be enyi ya. ka anyị kenezie ọkpara ndị Ụmụnwachukwu maka na asị na adị arụ isi aka agba ọrịa kezo anyị na-ekwu maka ya. Nze Ọbụsiri Nwamebe the ọkpara of Ụmụnwachukwu the Ugoamara to one of Egbuoma onye nnabilikwa ezi maka Chief Ferdinand Mbenyi the second in command of Ụmụachukwu the Ọbara cabinet Akukwe Obereagu n'Ọstrịa nwa Egbuoma ezi maka Chief Hyacinth Ahalọnụ the Ọbara cabinet member Eze Anyanwụ 1 n'Egbuoma. Kedu maka Chief Bernard Obikodo the Ọbara cabinet nwanne dị mma n'Egbuoma. Anyị wee na-ekene ndị Ụmụachukwu Development Forum ndị na-eweta mmepe n'obodo. Anyị wee na-ekenekwu ndị Ụmụnwachukwu Conflict Resolution Forum ndị na-eweta udo n'obodo. Anyị si unu ga-adị maka na ife dị mma na anyị agbara akwụkwọ. Prọfesọ Oliver Nwanọnele onye ọma bịa kene eze dị ọra mma wa n'ofe Egbuoma onye ọma n'isoro nsube the Akajiọfọ of Ụmụachukwu in diaspora chairman Ụmụachukwu Development Forum chairman Ụmụachukwu Conflict Resolution Forum Obereagu n'Ọstrịa nwa Egbuoma nwoke mụrụ mma ka nwaanyị gentleman. Enelu m odozi akụ gị lọlọ Mrs. Ngozi ka nwanọnyere ọ masịrị di ya nwaanyị mara obi dị ya o mere di obi adị mma. Obereagu n'Ọstrịa nwa Egbuoma ekele unu.
injinia pastọ Bob Robert Obi Kudo onye ma bịa kene eziokwu bụ ndụ bịa kene ezi nwa Obi Kudo bilio iso na ndị Nwachukwu ji wee dị ebube Honorable Sapita Wanonyelu akabuo nwata akabuo bịa kene onye ọma na n'ujesie akabuo bịa metụ kene maruo na mmekọrịta arụ bụ sọ nwanne nụ akabuo obere agụ ekene akabuo kenelu m ụlọ nọ gị Dr. Mrs. Dorothy Wanonyelu adakada anyanwụ ụtụtụ nwanyị ọma adadi m bịa keneri nwanyị ime obi dị ya ezi nwanne Chiko bịa kene nwanyị bụ ụlọ ebu bịa Dr. Mrs. Dorothy Wanonyelu nwanyị nwere obiọma obere agụ ekene gị n'egwu kedu maka Dr. Nze Ojukwu Ekpegbara akụrụ ụlọ 1 ofu Egbuoma nwoke bụrụ ebubilio Dr. kelelu m lọlọ gị o lọlọ Morin Uzamaka Ekpegbara ada ndị ọha akpụ ụzọ siti nwanyị ọma stainless nwanyị ọma obere aga ekene bụrụ Nwachukwu bụ enyi ya Nwachukwu bụ enyi ya ife Nwachukwu mụrụ n'ebe enyi ya Nwachukwu bụ enyi ya Deji na enyi ya mgbada na mụ mgbada ibego mụrụ n'ụwa na-eso ogogogo onye nna ya na-egbu agụ n'ọbịa na-ebisi agụ n'elu ụwa Nwachukwu bụ enyi Ugobere n'ọjị nwa Obereagu eze obi nwa na Amsterdam ikuku ọma n'ụmụnyi ya Obereagu ekele gị n'ekwu iso na ndị Nwachukwu jide ebube Chairman CEO Leslie Nigeria Limited aka na-alụ mmanya dị mma aka na-alụ D1 Peters mmanya bụ na ịṅụsịa arụ gịnị na-akwụrụsịa mmanya bụ ọkasị mmanụ ọkwa ya ma na-arụ Moscato wine mmanya bụ ọkasị mmanụ mmanya na-eme ka ọbara jụọ oyi mmanya bụ ọkasị mmanụ kenelu m lọlọ gị lọlọ se n'imi yo udeze nwanyị ọma
Ojugo nwanyị ọma Chief Mrs. Celine yo Obereagu ekele Dr. Anthony Obi Kudu bịa kene rue bịa metụ kene maruo ọgbọtara onye bụ n'ụkpa ọgbọtara onye bụ n'ụkpa ọgbọtara onye bụ n'ụkpa ezi nwanne bịa kene the first doctor in Egbuoma Oya nwa bụ the first medical doctor ndị Egbuoma produce ogbugbara ụzọ na ndị dọkịta n'Egbuoma ọkụ oburu ụzọ Obereagu nọsịtara nwa Egbuoma ekele gị ọ gwọtara onye bụ n'ụkpa 1 of Egbuoma onye ọma gaba n'iru na ekele kedu maka nze Moses Ulo ọba Nzako n'obi 1 of Egbuoma Chairman CEO Egbuoma Construction and Logistics Nigeria Limited nwoke buru ebubilipa na Rivers State gị na-eme mmanụ kenelu m lọlọ gị lọlọ Princess Ekwerebekpaha Igilo ezi nwanne Dr. Bishop Conrad Ogbuehi ezi nwanyị bilio Obereagu nọsịtara nwa Egbuoma ekele gị ezi maka ezi ọgọm Ichie Nze Sunday Ọkam Eze Chinyere 1 of Egbuoma enelu nwanne nwanyị lọlọ Mrs. Bernadette Ọkam ndị ọmanụ n'ụzọbilio Honorable Chief Tony St. Clair 1 nọnyere nwanne dị mma the second n'Egbuoma ọchịlụ ọzụo gburugburu nwoke mmalụ maka nwanyị the most gentleman n'Egbuoma gị na odozi akụ gị lọlọ Ifeọma nwanọnyere dị mmalụ 1 n'Egbuoma ezi ada ndị ụmụ Obiọma ọzara ezi nwanyị maka esi alụ di Obereagu nọsịtara nwa Egbuoma ekele gị na Amerịka ka unu na-eme ọfụma kedu maka Ambassador Livi onye machi nwamebe Obereagu nọsịtara nwa Egbuoma ekele gị n'Ọnịcha adoki na-eme ọfụma ịbata n'obi Nwachukwu enwere obodo nchata onye ije n'ụwa ya agbụna tupu imepe anya họlụbụ n'elu Nwachukwu ọ da-agbala asị chata ndị Chukwu goziri agozi kedu maka Nze Christopher Nwanọnyere Ugonna ya 1 of Egbuoma ndị ọkịrịka Chairman CEO CC and Seafood Limited na Lagos Chairman CEO Izuagu Group Limited kenelu m lọlọ gị o Dr. Mrs. Kate Nwanọnyere ezi ada Obereagu nọsịtara nwa Egbuoma ekele gị Edi Manel bịara Chukwu iwu dibịa n'isi obili ego ndụ bịa kene CEO Better Life Nigeria Limited n'Ọnịcha doki na-emema kenelu m lọlọ gị lọlọ Luisa iwu dibịa Obereagu ekene unu n'egwu unu so na ndị Nwachukwu jiri wee dị ebube
ezi maka ezi ada Dr. Celine Bush ni Obikodo chairperson ụmụada diji ezi ada bilio nwanyị nwere obiọma. Kedu maka barista Chijioke Mbenyi Chimaka Agency Limited na London ka ị na-eme ọfụma. Kedu maka ezi ada buru ebu ezi ada Jacinta Obikodo radiology physicist Christian counselor na New Jersey na America ị na-eme ọfụma. Nwanyị nwere obi ọma ezi nwanyị ji ofe ife eme ọgọ. Ezi maka Lolo Mrs. Felicia Obikodo, the woman statistician, former national treasurer of Nigeria Statistical Association NSA, but now Chartered Institute of Statisticians Nigeria, the woman leader of Dominion of Kings and Priests Assembly, Egbuoma, ezi nwanyị bilio Obereagu n'Austria nwe Egbuoma ekele unu n'egwu isokwa na ndị ụmụnwachukwu ji wee dị ebube. Ezi maka High Chief Remigius Iwudibia Omitable, the Okwuruọra one of ụmụnwachukwu Pọpọya Oko Chief na ọ ga-azakwa gị. Obereagu n'Austria nwe Egbuoma ekele unu. Kedu maka Emmanuel Nwanonyere Mecheman, the people's gentleman. Kenelum Lolo gị o Lolo Mrs. Uzamaka Nwanonyere ni Okorie, ezi ada ndị ụmụ Ezikegbu nwanyị malụma bilio na London ka unu na-eme ọfụma. Obereagu n'Austria nwe Egbuoma ekele unu. Kedu maka brother Romanus Obijeze nwa mere ka ibe 1 ofu Egbuoma. Kedu maka Pastor Okechukwu David Mbalefo, chairman EPU Home Branch Egbuoma GO, Dominion of Kings and Priests Assembly Egbuoma. Obereagu n'Austria nwe Egbuoma ekele unu. Ndị Nwachukwu ji wee dị ebube. Kedu maka Dr. Emeka Nwanonyere na London ị na-eme ọfụma n'ụlọ. Iso na ndị ụmụ Nwachukwu ji wee bili. Ezi nwa Nwanonyere izu agwụ Odogwu. Obereagu n'Austria nwe Egbuoma ekele gị. Kedu maka Injinia Jevis Mbenyi, ezi nwa chọrọ ụbịam na nwa. Obereagu n'Austria nwe Egbuoma ekele gị. Injinia Malifo na-eme n'ụlọ. Ịbata n'obi Nwachukwu tata na nwanne malụ nwanne ya na-agbaka ka nyọma mmiri nne n'ụwa ọ bụ fụfụ nwanne ma nwanne ya ofu obi ka fanye bilu ọganiru bụ nke ọnụ. Ịbata n'obi Nwachukwu na Nwachukwu enwere obodo chacha, eziokwu ka anyị na-ekwu n'ụwa. Nwachukwu nunu bụ enyi, Nwachukwu nunu bụ ụgbọ na-eje eje. Ya ka ntị wee sị ka mụ nwa banye, maka gịnị nunu bụ ụgbọ na-eje eje.
ka nji wee sị ka mbanye Nwachukwu bụ ụgbọ na-eje eje. Nwachukwu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ na-eje eje. Nwachukwu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ na-eje eje. ya ka nji sị ka mbanye ụgbọ na-eje eje ka m na-abanye Nwachukwu bụ ụgbọ na-eje eje. Nwachukwu na unu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ na-eje eje. Nwachukwu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ na-eje ụmụ eje. Nwachukwu unu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ ụgbọ na-eje na-eje eje. eje ka m na-abanye Nwachukwu bụ ụgbọ na-eje eje. Nwachukwu na unu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ na-eje eje. Nwachukwu na unu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ na-eje eje. Nwachukwu na unu bụ ụgbọ na-eje eje Nwachukwu bụ ụgbọ na-eje eje Sauchenna to Jevis Obi Kudu nwa dị ọra mma akara aka si na chi nwa eziokwu bụ ndụ nwa chọrọ bịam na nwa iso na ndị Nwachukwu jiri de ebibe Obereagu kenelu gị n'egwu iso n'ife a na-eme Comrade Henry Nwachukwu Igbo Chendo 4th and 5th the aka na-eme of no same n'isobili were uche n'isobili abụliti nwa mama papu mense galọ yezi maka basili nwa nọnyere United States Navy American Navy bili Obereagu kenelu gị n'egwu United States Navy ajụ ese gị na America a ga-enwetakwa gị ajụ ese gị na Germany n'ịnọkwu ya kenelu m lọlọ gị lọlọ nke iru nwa nọnyere ezi nwaanyị isi oke etiti wee bịanụ ezi nwa Joe Martins n'oke etiti nwa aka na-eme eze n'oke etiti kedu maka injinia Fidelis Asinobi igwe ndị Igbo na Cameroon igwe Mbanabụ na South Africa CEO Niger Camp Mechanical Workshop na South Africa aka na-alụ moto dị mma na South Africa iso na ndị Nwachukwu ji wee dị ebube Chief Charles Ezidukwu Akọluche n'isobili Akọluche onye nke m ndụmọdụ nyelu m n'ụwa m ndụmọdụ nyelu m oge m na-ebido egwu mmụọ n'ọbịa ka m ji aga Akọluche si mụtibe egwu mmadụ n'ụjọ n'ọnụkwulu ndo mesịa n'oge egwu mma Akọluche nwa mama n'okwu ịgbalụ mmụọ n'omezugo n'ọnụkwulu ndo nọ na-ekwuzikwa mma tata kenelu m lọlọ gị lọlọ Josephine Ezidukwu nwaanyị ka ibe ya mma omobi dị ezi nwaanyị n'ịgadị kedu maka Emeka Okolie eze Mek Electrical n'iso na ndị Nwachukwu ji wee dị ebube kedu maka Mr. Odigoma Halọnụ o mere nna n'ihu the second na Egbuoma n'iso na ndị Nwachukwu ji wee dị ebube ezi maka
Ebele Mbanefo, the Hebrew prince, former deputy governor, Biman, Imo State. Ezigbo onye egwu dị mma. Obereagu na Austria nwa Egbuoma ekele gị. Kedu maka Mr. David Ezechukwu Daddy? Obereagu na Austria nwa Egbuoma ekele gị. Kezi maka Ifeanyi nwa nọnyere obere nwa dị ọra mma na Amerịka ka ị na-eme mmanụ iso na ndị Nwachukwu ji bili. Kedu maka obere nwa jiri ụbịam na nwa Chijoka Alọnụ, Chairman CEO AC Santos Global, nwa ji ọgwụ eme ọkọ iso na ndị Nwachukwu jiri dị ebibe. Injinia Kenneth Ọkafọ bịa kene okwu ego Kentoch onye ọma na iso bilie aka na-afụ ụlọ dị mma iso na ndị Nwachukwu jiri dị ebibe. Kentoch Obereagu ekene gị n'egwu. Kedu maka Christian Aluhuge, youth chairman, youth president of ụmụ Nwachukwu, Bosman bịa kenenu iso na ndị Nwachukwu jide ebibe. Bosu na Obereagu ekene ndị Nwachukwu ji wede ebibe. Asị na Nwachukwu bụ enyi, ife Nwachukwu mụrụ abụrụ enyi, maka na enyi na-amụ enyi, mgbada na-amụ mgbada, na ife ọbụ na akpọbụrụ n'elu ụwa na ọ na-esi ogologo, maka na Nwachukwu bụ enyi. Anyị je saba ụna Nwachukwu bụ enyi. Nwachukwu bụ enyi. Ife Nwachukwu mụrụ n'obe enyi. Nwachukwu n'obe enyi. Ife Nwachukwu mụrụ n'obe enyi. Nwachukwu n'obe enyi. Ife Nwachukwu mụrụ n'obe enyi. Enyi na-amụ enyi. Nwata tiju ọdụ ogwelu nke ndị a were Nwachukwu n'obe enyi. Nwachukwu bụ enyi. Nwachukwu bụ enyi. Ife Nwachukwu mụrụ n'obe enyi. Una